Even the man I can take in a quamono. So now this video a very delicate one. A very delicate one, or the very, Emoloku 191 save the widow. Natu TV. TV on no guy and Natu. Only have any discourse. Among some of you make una forget. On a Abajuaju. Anum dina munye na ni by or the underrated. One no dinoge. Always be here kobo ajoy. So these things will the questions so that I'm saying this thing so that if for this video you should pay attention normally here Motania. Pay very, very close attention at this video normally here Motania. Ejimehela when I stand enough for from few days we have been busy. But we have been busy running one or two trying to post things together. But that's by the way. So we cooking and what a video. Kabana roni share kama hela na ikine kwa ndeni share na ikine kwa wa new subscribers na sa jisini ki iho boni na acho na this channel di iho boni na acho particularly maka ani Igbo anyị iho bonna ina acho na ani Igbo anyị or na this channel. I'm boldly saying it. Iho boni ina acho na this channel odi ina acho maka isi anu nwanyị ina acho ka isi emego nwanyị ina eche ka isi afụ the disagreement ina nwanyị ina acho ka isi reconcile ezinụlọ ina acho maka ọdịnala Igbo ina acho maka ọdịbendị ina acho maka Igbo tradition and culture ya yes ndị solo Igbo ina acho maka ụka ina acho. So this channel is all about ndị Igbo generally. So ihe ọbụla ina acho na this channel or there, just search for it. In a chodo Tibwezubu and Igbo. Oh, Kankono, Tibwezubu, or Kanko. In we have a Mogujugan, with DB and Chijan and Ken, Chobahana this channel, I watch exposition of so many of them. I'm really a Kanko here. Exposition of so many of them. Or Kanko. In a chomaka politics and government, or Kanko. So, when anything in a chom about any affairs of life. Or than this channel. So I'm telling in this note na school because kabana rona subscriber and engage in our video. Got it one. The mind the one. Oma that you try in the one. And then then why in the one. Eba no tata bona NTI TV obiezu. Ebe anyị na-anọrọ onwe anyị ndị ihe dị mma na adị mma na-achọ anyị na-abịa anyị na-atụpụta atụmatụ ihe ọ dịghị ka ga-eme ka ọ wee bụ na be anyị dị mma ihe ọ dịghị ka ga-eme ka ọ wee bụ na n'Igbo dị mma ihe ọ dịghị ka ga-eme ka ụmụ anyị were bara anyị n'ihe ihe ọ dị anyị ka ya na-eme nchezọ ihe ọ dị anyị ka ọ bụzi ihe bụ ihe kwesịrị ịbụ ihe kwesịrị ịdị ntu a ma anyị mara ọ bụ ntu a ka ihe a kwesịrị ka ọ dị mana ịfụna na ya bụ ihe abịa na dị ntu ahụ ọ dịzie gị ka aja sị na ntu a ka esi eme ya Oweche ori akpekwa obe na ntu a n'otogbu emebere ya ntu a ka otogburu emebere ya ntu a ọ pụtara na ka esi eme ya bụ ihe anyị na-ajụ ọ bụrụ na ụbọchị nke taata na ị na-ana ya ndị mụ na ha nọ ha ga-eji aka aka ụmụ ha nke ọma nne chetara na ya atọ gị ọzọ save the videos no unu onwe mara mụ dịka nna tu the family doctor ezema onye kwechi ekwe one of ya loke nwe ji gboro ya nna afa gị ene aha m bụ Chigoziri m Ofoke nke ji vision for the elderly mara n'ụbọchị nke taata ị ga-afụ na ụmụ nwaanyị mana ha nọ o nwere ụdị ụmụ nwaanyị ndị na-adị achọta mama ebe a mana ị na-akpatu anya na ị ga na-aghọta ihe ndị ahụ nwere isi ajụjụ nke ụbọchị nke taata ha jiri were bịa bụzi ihe ya aka mma na usoro ọnụ ha wee pụta maka na ha bụ ịkọnyerịrị m na ebe jụkwarakwa m na mmụnwe inyekwa aka ịgbasara ma jụọ ụwa kedu ihe a ọ bụ ka esikwa eme ya ka ọ bụ nke a ka bụ mma ka ọ nke a ka mma ya bụ ndị ewu kedu eji ewepụtara anyị isi akụkọ maka ndị na-esonye anyị ihe anyị na-akọ nkọwa ya bụ nke akpọ early marriage nwatakịrị ịlụ di n'oge mgbe o kwesịrị n'isiokwu bụ nwatakịrị mere gịnị ọzọ bụrụkwa alụmalụ ọ bụ ihe mmadụ na-enye ihe na-enye nke akpọrọ achievement ihe nweta ọzọ bụ marriage ọ bụ achievement ọ ya ịlụ di na nwunye ọ bụ ọganiru maka achievement a bụ na ọganiru
ya bụ isiokwu onye a maka na ọ na-asụ n'aka mma n'oyibo ka e were mmadụ ya na-ekwu okwu ya bụ ọ bụ ọganiru bụ ịnụ di n'oge nọ ya bụ isiokwu ya bụ anyị ga-atụ ịkwụ ọnụ nwa obere mana ya ma ngata aka nna ya ya ga-eji agagata ya ka na anyị ga-achọ ka ikwu uche gị ịkpọrọ mmadụ iyi enwere onye kpara onwere onye gwọjọ ihe a na-akwu okwu ya bụ ihe na-enye anyị nsogbu na be anyị na anyị chọrọ ka anyị mara ịlụ di ọ bụ achievement ka ọ na ọ bụrụ ọzọ bụ ihe alụmalụ a na-alụ ọ bụ achievement ka ọ na ọ bụrụ ya bụ isiokwu ihe niile anyị Friday ekwu ebe a ọ bụrụ na ọ bụ achievement ịbịa kọwara anyị ọ bụrụ na ọ bụrụ ịbịa kọwara anyị mana na m eche ka ụmụada bịara abịa buru ụzọ tụọ ọnụ tupu ụmụ nwaanyị aga n'ihu mgbe ọ bụla unu chọpụtara ihe dị otu a kedu ihe iche banyere ihe anụmanụ a? Nke bụ eziokwu bụ na alụmalụ di na nwunye ndị omenala kwenyere maka ya, ndị ụka kwenyekwaziri maka ya. A sị na nwata na-atofe onye mụ zaa onye na-anụ, mana mgbe ihe hapụrụ etu o kwesịrị isi mewe etu ọzọ, ị mara na ngwarangwara abaghị. Nwatakịrị nwaanyị ọbụla kwesịrị ọgụba akwụkwọ gụnite ngwa ngwa agụụ mmekọrịta nwoke na nwaanyị batabara ya n'ime ọ mara na o zuru ego o mewe gweri emewe nwatakịrị rabara di ji anụ di ọrụ ịraba ha di mara ụtọ ịra di ị ga-anụ di maka na ohere ya dị ebe ahụ maka na nwere ụzọ ọzọ ga-esi amụ anụ ahụ ma ọ lụọ di ahụ abụrụkwa ebe a eziokwu. So ugwu ọ bụrụ na mmiri na-ezo ịma na ọ ga na-agbago ugwu, mmiri agaghị agbago ugwu kama mmiri nwere ike ịgbadata etu ahụ ka ọ dị. Nwatakịrị nwaanyị na-etolite ọ gafee steji nke mbụ ọ banye nke abụọ, o bido ha n'ahụwa nsọ ya, o bido mara mgbe o yi akwa dị mma, kechawa nkecha kwụwa n'ihu enyo fụtawa na ya mara mma, ukwu ya apụtawa, obi ya apụtawa, ị mara na o tozuru ego ihe eji nwaanyị eme. Ngwa ngwa ọ banyere, ọ gụchara secondary school wee banye mahadum, ịhụ ya na ọ dasala. Mgbe ahụ ịma na ukwu mango mmiri ihe chara acha, ụmụaka gafete ha ga na-atụ ya osisi, gosiri na mkpụrụ chara acha dị n'elu ya. Etu a ka ọ dị ebe nwaanyị dị, anaghị ekpuchi aka dị ekpu ya bụ afọ ime akwa. Ngwa ngwa nwatakịrị nwaanyị tozuru agbọghọbịa, ụmụ okorobịa ebido nyere ya saịn gbadobie wee gwara n'ihe okwu iji gosie na ọ bụrụgo nwaanyị. Mgbe ihe dị otu a na-eme, ị na-anya hụ na ịgụọ na mahadum nke mbụ, nke abụọ, nke ịtọ, kedu ihe ị na-eche ị gaghị eji wee lụ di? Maka na a sị na oke ịgba ji ka okenye ji ebuba nsị n'ụlọ, isi ka itiri agbọghọbịa gawa n'ihu, ịhụ na ị ga-agbanye aka na nsị aboki. Oke ịgba ji ka okenye ji ebuba nsị n'ụlọ. Ndewo ndewo maka na ihe o ji abụ nnekwu ngere ka nna egerezi maka na ụdị ụmụ nwaanyị na-abịa na nke m ebe a kwechara aka bren ha dịcha ọ na-abụ ndị elecha ụbụrụ ha ya obi aṅụrị na na-asị ya batara nkwukọta ụgwụ nsị na ọ bụrụkwa nwaanyị niile o mekwara nwaanyị ka ịbịa mma dịka ọ dị na nwoke. Obi udo ka ihe ikwukwe iji racha nwanne anyị nwaanyị ọnụ, ndị be anyị si na amụ na-amaghị ụzọ ọhụ ya suru n'ajị. Amụ na-amaghị ụzọ ọhụ ya suru n'ajị afọ. Dịka nwanne anyị nwaanyị kwuru na ajụkata onye ma ajụghị onye na-anụ. Ekwuo na mgbe nwatakịrị gbara ụtọ bidoro aba ji ịradị ibu ime mmekọ nwoke na nwaanyị, ọ mago ụtọ mara mana nwaanyị bido ịradị ọfụgbago nsị ya, ọ mago ihe bụ mmekọrịta nwoke na nwaanyị, ọ mago uje na ụna ya. Nwatakịrị ahụ fụ onye dị ya mma ya jebe di ya, ụfọdụ nwere ike ịsị o nwere ike ọ maragodu mmekọ nwoke na nwaanyị, ọ marụgo ụbụrụ eji ebi n'alụmalụ. Ọ anaghị amacha ihe amacha na-agbanye n'oge gboo na nwata na-eje ọzụzụ nke m na-akụzikwe na platfọm m. A na-ahazi nwatakịrị ahazi. Ụfọdụ nwatakịrị erugo oge ịra di, dị proud na ama na ya na onye a na-adị na mma,
ọ dịna mma gịnị ka ọ bụ enyi iri enyi ọkụ ya ndị be anyị si na anya enyi aha na-ana anya enyi aha na-ana and ha na-ekwusi okwu nwe ha na-ekwu n'onwe ha laikịchara ha ji laiki onwe ha nke pụta na ha agbabago nkata ijebe di ya ọ ga-eme nwatakịrị ọchịkọ ọnụ nwatakịrị rugoro gị dada obi ka ọ nọgo na mahadum dị ka agba nke atọ nke akpọ 300 level ma 200 level onye ọ bụ ya na ya maka na oke ịwa anya ma nwoke ịfụ ụzọ ma nwoke ikpegharị ọ bụrụ na nwatakịrị ga na-ara di kama nwatakịrị ga na-ekogharị posu n'otu na akpa mgbe ọbụla ejecha aṅụ ọgwụ ejecha maka nwatakịrị ọbụla bidoro ịra di ga-atụnwu ime enwere onye mere enyi 5 afọ 5 afọ 3 gasị gị na o tekibe in ma wode ma ọ bụ ọchịrịbe mkpụrụ ọgwụ wee n'ọnụ si onye a na ọ bụ onye asị bụrụ ana na-ebu nwaanyị niile ara nwoke ị nwere enyi nwoke gị na ya nọcha were mkpụrụ ọgwụ nwụọ ọ ya bụ na ite n'ime n'agbanyeghị na nwa ahụ abịaghị kama n'ihi na-akpachi onwe gị ka ị ghara gịnị ịtụ ime ahụ mana ọ bụrụ na gị na nwoke anyị tee n'aka na-egbu anụ ụzọ enyi afọ 5 afọ na ijegwe na-ete eke enu for one day kọma ije gị ji aka gị hazie onwe gị ka ndị mmadụ ghara ịchụ ọ bụ onye kwuo ya gị imoto efu ọ ya bụ agbọghọbịa na-etolite ịtụwara ya niile na-akụrụ anya hama ị na-afụ ihe ka uru arụ ogo ifu ezigbo mmadụ n'ọdụ karịa ikogharị akpa kịta anyị na-afọ kịta ya o nwere achievement dị n'ọlụrụ di ya a na-akọ ya akọ ndị be anyị so nọ n'aka ma a na-egwu ili a na-ebe akwa ụmụazị na-echọ na ọbụ onye oyi kara nwatakịrị nụrụ dị n'oge ị ga-eji ụmụ agbọghọbịa wee mụ nwa zụọ nwa kpụrụkakpụrụkwa n'egwu ụmụazị ọnụ ị na di ga-eto n'okorobịa taa agbọghọbịa a na-ekwu ya ekwu inwe ụmụ agbọghọbịa wee nedo ụmụazị anya inwe ụmụ agbọghọbịa gị na ụmụ ga-emekọ agbọghọbịa bụrụ ọgbọ ọ ebe ya ebe sị na mara Chineke ada nwaanyị pụta ebe aka fọrọ ya asị mkpọ nwanne m ọ na-emekwa m nwanne gị ọ na-emekwa m ife ụmụazị gị gị na ha nwee ike ị ga-anụzi dị na nka ndị mara na mgbe agbọghọbịa bidoro enwe ndị ada adịkwa lọki ere ụgbọ ọdachi na-adị na ndụ nwere ike ọ da-ada ịkara aka ụmụ nwoke ndị fụrụ ya n'anya osi na bedị pọlụ pụta ọba nke akpọrọ ndị wayo osi ọ na-eme ite ụbọchị a na-aga na-akpagharị maka nne ya na-eje ụka ọnwa na-ebe ụmụaka ya ukere ha ghara ikwudo uke n'ụzọ ọ bụrụ ya mana ọ bụrụ na nwata ahụ ike imegide ihe dị otu a gagide 28 years ọ nwere ike ọ bụrụ na ọ bụrụ evejin o nwere ike ọ bago mmekọrịta mmadụ na ibere ka ụmụ nwoke 5 maọbụ ụmụ nwoke 4 bọdị kantụ na ha agakwa n'otu esi ya ihe agbanwe ka o tekigo a na ofu o ji esi n'azụ je mekwa ya chukwu ọ bụrụ ya ọ na-agakwa n'ụzọ ụmụazị a na-ebe ya akwa n'ukwu taa ha afụ anya ọ tụkwara nwoke dị na nwaanyị ife okugharịgada akpa ọ na-agwagotezi ebe 28 years mgbe ahụ nechọ ọnya bụ ihe ahụ anụ ahụ a nwere ka ọ dị nke ịbụọ uru nwatakịrị ga-erite n'ọnụrụ di ibu biko di ibu ugwu nwaanyị hapụ m nke a na-achọkọta his marriage and achievement ọ bụ ndị ahụ so na marriage abụrụ an achievement 40 years ha tụkwara ime kịta weda ma ọ bụ nwoke tụwara ha ọspam dono ọ bụrụ na ọspam na sorugeti nke a kpọrọ ahịa ọspam nwoke mmekọtara ha ya bụ nwa enwere ihe dịka na mmadụ nụrụ di nwee nwoke nọ gị n'akụkụ ya ị ga-ekwe maka single mother ha udu a na-ewu kịta ọ bụghị ndụ mmụọ dị ka enwe nwoke na ịmakwa ya bụ di ekwu na bịa na ndị ajadị bụ ndị ga mkpatụrụ na ya dị n'ụtọ dị ka nka mkpọrọgodo ọkpụrọ m n'aka si agbara ya agba ihe n'ugwu egwu nupụtachie ya maka na unu na-ekwu ofuma maka ebe ntụrụ etu ọnụ obere ga-abụ ka ndị ọzọ wee nwee ike ikwu uche ha ihe chọrọ bụ ka ndị mmadụ kọwasịgodie ndị mmadụ gbasogodie ozi a na gbata ha ụlọ nga ọ dị gbasogodie ka imirikite ndị mmadụ tụigodi ọnụ na ya ọ nwere ya ga-eji emebe ya na-eme ka ndị mmadụ na-afụ ya ka ha wee tinwe ọrụ mụnwazi ikwu na marriage bụ achievement m wee kwuru ya and ọ bụ na marriage bụ achievement esoro wee mee bie gen ya nwoke ọbụla mara onyinye nwaanyị nne ya ji alụọ nwaanyị ọ bụgo na ọbara ka ị na-akwa mana ị ga-eji akwado ihe eji iri nna ji alụọ nwaanyị
nwatakịrị ọbụla pụtara ndị tobutere na ojeluo dị nwe ebe ọ na-aza afa ojeluo dị nwe ebe a na-aza afa o nwere ihe ọ na-eche mgbe gboo a na-alụ dị n'oge mana mgbe a na-alụ nwoke na-alụ nwaanyị n'ọnụ ọ chọrọ ịnụ o nwere kapasiti ya o ruzie ka emechaa alụ agakwasaa ya asụ na ọ na-ebute ọgba aghara udo ọdịgo n'obodo a kemgbe ahụ famili n'ole ka udo dị na ma ndị nne na nna mụrụ o Chukwu na-enye udo mana isoro ọbụla achievement mana ile nwanne gị nwoke anyị ifu n'otogo mana isoro ọbụla achievement ele ụmụ nwanne gị anyị ifu n'otogo mana isoro ọbụla achievement mana papa gị mere dị achievement papa ga-eme ya pụta jeneral obi papa nyere papa gị papa gị nwere ala obi anyị gị jere ya ma mara eji abụrụ achievement kedu ekwu na ọ bụ jamara eji abụrụ achievement ndị mmadụ na-ekwu ya nwaanyị ọbụla ekwu na mara eji abụrụ achievement mgbe ị ga-enweta onwe gị bụ na mgbede ị ga-emecha mara na o nwee bọs eloduru afa gị weda ma ị mụrụ nwa single mother ma ọ na-emụrụ ị ga-emecha na nwe ebe bọs eloduru edere afa gị achọ nke aga n'ihu isiokwu anyị bụ marriage ọ bụ achievement kọwara anyị ọ bụrụ na marriage bụ achievement kọwara anyị ihe mere o ji bụrụ achievement ọ bụrụ na ọ bụrụ achievement kọwara ihe o ji abụ achievement ịnụ nwaanyị n'oge ọ bụ achievement ka ọ na ọ bụrụ ịnụ nwaanyị ịlụ dị n'oge ọ dị mma ka ọ bụ na ọ dịrọ mma anyị chọrọ ka ịkọwara ya na comment section ka anyị mazụ na onwe anyị bụ ndị tiri okwu a wee nwee ike bịa ga-enwe ya so anyị na-agụzi ihe nkọwa mụ na ndị lọlọ mụ na ha na-ebe anụbọsị nke tata kọwachaa ọ ha jiri ya wee bịa ụnụ na anyị fụ na ọnụ ka ntị mana ihe ọmụmụ anyị chere n'obi ma ọkụkọ dị ya n'aka ka ife ihe onye site na comment section ngwadalụ na anyị afọ mgbe ọzọ ka anyị nwee ike nọrọ ya ngwa ndị ewenyo ya gazie